Abacha, aku kerja apa ya? Aku yang pernah malu. Ayo jas, ayo paka, ayo di kanta, ayo juga upan di anak, ayo juga kurang lah. Refish nanti dia, ini kau web kopi. Nyanka. And the buyer, I have one day. I natural, very natural. Oh God. Cadê Lawrence?
Go ahead.
Thank you. Yes, sir. I have a good news one. Up under the arm. Yes. Okay, I done it right. Thank you. Yeah, microphone. I'm going to stop at you. His Excellency, able represented by my commission. Because every day have also one local government. We have a Maran. How are you? In the Enugu State, he has a quite good basket of Enugu State. He have I am the new judge. Papa the judge in the he have it's made up of because whatever can hear commissioner goes. Food is our culture. Yes. You can see Usmawani had a spell in there. The next one has maybe by next year. Yes, so go far. Oh my God, that number. But we take off. Commissioner Mari already. The only thing they are the chairman. The best rice so far. Here is Shirubu jollof rice. So, oh my God, the Kenya. Oh my God, the Kenya in the States. Ankano West. Hey. Ankano East. Ankano West. It's him and Oscar Ngenes. Ankano West. Hey. If I did Ankano West.
anyị bịara n'afọ ezigbo chairman Chineke kenyere na-arụ ọrụ ya bido play the show anyị na-agba fest n'ihe dị biko anyị nwere na-afụga akpa anyị na-akọ anyị nwere ugoji anyị na-enweta Chineke gọziri Kano West anyị nwere garị ọ na akpụ a ka anyị si enweta garị anyị wee nwezie ezigbo ofe eji mara ndị Kano West ofe ụtaka Kano West bụ you dey play you dey show Chineke nyere anyị ezigbo meyọ ya na oriakụ ya Osodieme biko anyị wee chee ya wee nye granọt ememara na ị na-ebi ofe ndị nke ha bụzikwa ezigbo ofe ịwa ihe niile na-agụsi unu bụ first lady anyị Osodieme ọnya machiri ya itesti anya ifu na the differences here ifugo dị anya mara na mkpọrọ aka wee shie ya nke a bụ ofe ugbula eji mara Nkanu eji enye nwaanyị ọmụgwọ ofe ọha ị na-eri ya ị na-apịcha aka ibu na-apụta akụkụ nke a wee bụrụ ofe ede mama anyị gwọrọ aka wee si ofe ede ihe na-adịghị onugbu o ji esi ya ịgba ụzọ akụ ibe m kọmishọna na-edebe anya ya nke nwe bụ ịgba ụzọ akụ ị na-ata ịgba ụzọ akụ ị na-ata ị na-anwụ mmiri anyị bụ ndị omenala Kano West na-eme omenala ọfụma anyị ma nne ọ ga-abụ ị na-eri ụdị enye gị dị ịchọ nke nwe bụ ọka mmanya ịgba ọka ọ bụ ebe nke eji ahụ sie ya nke nwe bụ ọka ezigbo mmanụ ka eji gwọọ ya mmanụ ọkụ sie ya nke nwe bụ ji ego amị keka echicha n'ụbaka ọ bụ Commissioner.
Competition. Yes, today the local government have presented their own food here. Now we have Oman Suka, Njelmara, Njelmara Suka, and Abata Njelmara, Njelmara State. Now some banana chicken like Ikwetiti. Here the Abata, here Abata, here Abata, Kanda, onions, wee kwụsịkwa mmiri abata ka eji ncha abụọ. Anyị nwekwara ezigbo palm wine eji mmadụ ndị nwe etiti. And ihe anya ndị ahụ ọjọọ ogwe palm wine. Okay.
Just vegetable. Osugo. Tinye nke a n'akụkụ ya. Nwa obere sọsọ ofe. Ọ dị too much. Tinye ofe nke a. Dịka isi kwu Igbo eze North, Nkanu East, kwadobe anyị achọrọkwa igbu oge Igbo eze North, Nkanu East, kwadobenụ ị na-abịa ị ga-ahụtụ mmanwụ ụnụ No,